onye buru ebubo etuolu lebo ka wa ezigbo sel ọzọ ya ụlọ ha eji enyocha ya wụrụ ife mere eji etizi ụlọ sel ebe ndị gburu mmadụ kwichi ha nọtabere uwe nta mmadụ isi ahụ so mụtakwa n'oche lekwa m landụ gbara m egbe eme oriri ya ka m docha amaghị ebe ha aka bifo gona mmadụ na na plan station ruo mara so ọdụ ga United Arab Emirates igwe ha na-azụ ebe mmiri n'ebe anyị na-eme Konwe. igwe na-akwụgoro nwa 100,000 90,000 onye ga ejiri egbu ma ụmụ ibe ụmụ na ma ha ghọta tem si ghọta so ibe m jiri ekwu o n'ime anyị na nwa anyị na-arịla awa kọmpochukwu wọdụ na ụmụara alacha ịrụ ụzọ from ama egwu 4.1 kilomita so ibe m jiri ekwu o na ha plan nke ahụ kọwọ na plan sị m chila ke ụmụara so ibe zaga m otu esi summarize ya masị ụlọ tụbịa sị mba